Chief of Staff nyere Gọvanọ Chukwuma Soludo Maazị Ernest Ezeaju ekwupụtago nkwudosi ike nke ọchịchị anyị nọ n'ime ya bụ ọchịchị Soludo ịkwalite eji mmekọrịta iji wee hụ na ọrụ mmepe dị n'izitere njikọta aka ọnụ nke gọọmenti steeti ya na ndị ụka. N'okwu ya na Mane Parish ọgbụ na kansụl Orumba North na nguzobe eguzobere ọkpụ okpeze Archdeaconry a na-akpọzi Good News Archdeaconry na nguzobe eguzobere Venerable Decency Chine dịka Archdeacon izizi ha ga-enwe ebe ahụ. Maazị Ezeaju gwara ndị ụka ka amara oke na ọlụ dịrị ha ọkachasị ịkwalite ezi akparamagwa n'obodo ka wetara gị akụkọ a n'uju ya. Maazị Ezeaju bụ onye ọgbụ nọ na mmemme ahụ wee kelee Bishọp ụka Anglican nke Agụata bụ Right Reverend Samuel Ozofo maka ịkwalite obodo ahụ ka ọ bụrụ isi ọnọdụ Archdeaconry ma kwee ndị Anambra nkwa na Gọvanọ Soludo ga-aga n'iru ịkwalite ọnọdụ obibi ndụ ha ma dụọ ọdụ ka ha gaza n'iru ịkwado gọọmenti Soludo maka ime nke ọma. N'okwuchukwu ya, Bishọp Ozofo nọrọ kwue mkpa ọ dị na a na-ekewapụta Archdeaconry ọhụrụ bụ nke na-eme ka akwalite otu oziọma Chineke si agbasa ma gazie n'iru kwue na ọ bụ eziokwu na ọtụtụ ihe ma aka n'iru na-echere ịgbasa oziọma Chineke ugbu a. Ọ nọziri yọọ ndị otu Kraist ka ha gbaa mbọ hụ na ha jikọrọ aka ọnụ ịhụ na a na-agawanye n'iru ịgbasa oziọma Chineke ọkarịchasara n'obodo emepeghị emepe. N'okwu nke ya, Venerable Chine bụ onye bụkwa nnukwu odeakwụkwọ nke sinọdụ nke Agụata Diocese nọrọ kene Chineke maka ya bụ mbuli n'ọkwa ebiri ya ọhụrụ ma kwee nkwa ibizi ndụ otu esi tụọ anya n'aka ya. Ndị bịagasịrị mmemme ahụ gụnyere ọgụpụta ego nke Anambra Steeti Busa Chukwudi Okoli, Kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na Anambra Steeti Ọkammụta Ngozi Chumude, onye bụ onye isi mbụ otu ndị Council of Knights nke Agụata Busa Isaiah Ezezika, onye isi oche otu APGA na Anambra Steeti Busa Norbert Obi nakwa onye isi otu ụmụ nwaanyị na-Agụata bụ Oriakụ Chinyere Ezofo nakwa onye ji okwu ya agba izu na mmepe n'obodo bụ Chief Walter Chigbo na ndị ọzọ bịagasịrị ya bụ mmemme. Anọzi na mmemme ahụ wee due Archdeacon nke ahụ n'iyi ọrụ ebe a hụkwara achịcha ma gbapee ebe dị iche iche nke a rụrụ n'ụlọ ụka ahụ.